Nwaze kene mono no gwasi nketa atasem n'izu ụka ya malụ onye ọbụla na mma. Anyị bidogo n'izu ụka na sị ka anyị were udo wee bido motivate no touch of violence. Video akịta bụ video Mathias. Ọbịa tibe mkpu na ndị otu ya mmadụ na-atọ nwụọ. Ndị otu ya especially one woman nwụọ na pothole n'ụzọ lack of attention government contributed to the death of his member. Onye omenala Ụzọ Eziokwu International Gospel Center nke onwe na Mkpọ na Anambra State. So ihe anụnwa kịta bụ nnọọ ka nwe chipu into something Mathias na nke ekwube. Anyị niile nọ na social media na ka ịgbalụ okwu asị ọsọ. Ka ịgbalụ gịnị okwu asị ọsọ. Two things ka m na-ekwu onye. First of all, mmadụ Mathias or Mathias, yes. Ịma na mmadụ nwụọ epụtasi na Jesus alapụtago ndị ahụ. On several occasions, accident mego n'ụzọ. You refuse to call upon the government that is responsible and the contractors that are not that have zero concern for the life of human beings in this country called Nigeria. An average person with money and power sees himself as a demigod in this country, Nigeria. You refuse to talk about those things. Every time Madon Jesus say disappoint yana. Every time I hear me Madon Jesus say disappoint yana. Now Kitaki kote na death beginning inevitable. Onwu bo batara bende. Onyo batara na biye odibe. Kita mada onyo tuga nwona. Imagine that na contractors so I contribute to the death of somebody, not Jesus Christ. Imagine na bad road na igbu mmadụ. Oboro Jesus Christ disappointed her. Now go and when you escape that particular accident. Why Ndoto Mathias actually can put you on this question, and you have to sleep with it in your mind and in your consciousness. Imana why that thing na obulu no ekita na moto nwere accident ebe a na-ede ya lost choosing, or na-ede ya Zion ministry, or na-ede ya adoration, or na-ede ya dunamis, or na-ede ya omotofufi church, or na-ede ya any other thing that has to do with Christianity, or na-ede ya CWO or CMO, or na-ede ya St. Patrick of Padua or St. Augustine Seminary. Obuno ha nwere that accident mmadụ wee nwade ya. Mathias will not talk to Soludo, and he will never call on to call the contractor solo that road down. Jesus is disappointing. That has been his slogan. Am I mocking the dead? No, but I'm trying to call the attention of Mathias. Mathias has, imego ihe mee ihe that na ndị otu ga na-azi afọ ọnwụ onye na-abụrụ onye otu gị as anything. Ịbịa mela advert si na na-ele akpati ụzụ. Na ndị na-ele akpati ụzụ gịnị na ndị otu gị na ndị Christians ya na-anwụ ka ha bịa n'igwe kịta n'ụzọ adologo na chọọchị gị. It's high time to go and patronize those your members na-ele akpati ụzụ a. Go and patronize them. Je patronize at least ka ahịa zụọ ndị otu ga ahịa, because iko onye ji ya maka ihe eji maali ya. There is no two ways about it. Ụwa ịnọ n'ime ya bụ ihe onye metere ka eji eme gịnị wee judge ya. Mathias, people are now judging you with your own words and with your own videos. Kedu onye nọ na social media nwa nwugolu adị 20 nwa Mathias amoko na 19 or 18 of them. Now adugono ngodo kam kwesi sedogo. Now back to ndị na-alụ ụzọ. Soludo government biko ọnwa na nkịta na ọ bụrụ na ọbụnwa big man nwere ha, ọ bụrụ na onwunye big man nwere ha, ọ bụrụ na onwunye one senator, ọ bụrụ na onwunye one former governor, ọ bụrụ nwunye one engineer or one thing or the other nkịta aya alari around ka amara ihe mere ya. And you to the contractors na-alụ ụzọ ahụ, I believe na emụrụ ọrụ government enye gị ọrụ. Ọ bụrụkwa na inweta contractor through back yard door sọsọ gị na chukwu gị ma. But how can you people na-aga obodo ọzọ je travel out to other states? Kaduna nwe one of the biggest wide long range road enwe na the whole of Nigeria. Kaduna nwere ya. Mana ka ngwa gị gbaa from entrance Kaduna
tụrụ backyard door sọkwa ngị si n'isi sabo na-abata gbaa ya tụrụ kasụa enwere ebe ya agba for complete 30 minutes ka mgbalụ okwu ọsọsọ asọ for complete 30 minutes ihe awụ double lane 4 lane yes double lane ndị na-agbago ndị na-agbada ihe agba for complete 30 minutes emanfo pothole and if ka that road as smooth as ABCD before you na approach castle ebe ihe nwete hold up anarazi ekwu maka Kano anara ekwu okwu maka Zamfara anarazi ekwu okwu maka Sokoto or Gombe anarazi ekwu okwu na Lagos go to Lagos State ka efu ụdị ụzọ ndị ha nwa na-akpala ndị be ha you go to Lagos State from Dangote refinery down to Haja ka efu ụdị ụzọ ndị ha nwa na-akpala ndị be ha minus the coastal road. Despite the fact that the coastal road nwere comma in one way or other because na Lagos ba na mmeli JD ka ifu ka si akpa road na ana wụọ ya concrete n'elu mana you as an engineer enyere ọrụ ka ịlụ alụ ndị bụ na ọrụ look at ihe unu na-alụlụ ndị bụ unu just look at ihe unu na-alụlụ ndị kpọrọ ndị be tomorrow ihe agba ụzọ ahụ tomorrow gọọmenti pụọ enye onye ọzọ ọrụ ahụ they will start afresh lobby ihe somebody lili ego wee lobby ihe somebody tụfuru ndụ ya in the process of making it. How ungodly and how wicked can some of you be? In a lozo, if you tip a pothole in a center, come and hold it here, and Marami Hunu Menusa. You cannot fill it up, you cannot put a idea, you cannot put the Nana alone. Each and every an block will head road demarcation up or a good motor piagodi habim. The Jena Poloka. An 18 block was on. At least one mala Amadia line or Amaya seen at the beginning something danger ahead. Amaya Onyana but I figure Bagudi Okunabani for such thing. Man, a lot of you have grown so bitter and so wicked that you cannot do what is right for your own people. Na get Uzo Adologo. Obuka saw some canoe. Enwekwandozo and agro because Mathias Ezeaku is because no me totalia. And to the man who that the asking JDB. JJ meaning JDB because the government and Nigeria as a whole, they have zero conscience for human life. They don't even appreciate human life. They don't care. As long as that in a big money, they don't care. This is why I know this and I say always pray for Ndochiche Kachineke na meto ha cannot be because Bible I go say the heart of a king is in the hand of the Lord, the heart of a king. So for you to contend with that king, you must pray to onye heart here the naka to touch his heart because people are drunk with power and money. Ajo hera we na say because ndo meto di ben mana don onye otu na aka na ntị ka ọma na gịnị me na ọnwụ bụ ọbatala bende ka ihe anwa mele ndị alụnwa na I know how painful it is to lose somebody that you love so much, but you do know how painful it is for sort of people to be to be feeling your pain and also to mourn with you. They are busy using what somebody you call a leader did just to mock you. Because now other than the Buhari Nigerians are mocking them. Other than the Buhari the kind of pain I feel that now somebody they love more and Nigerians are celebrating. I'm not part of those that will mock the dead. Listen to watch this video very well. I never mock the dead. I am using Mathias' message, his words against his word. Kondekwan. Iwe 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 ne wunu iwe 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 ne wunu omena na buze eziokwu na ndụ omena na Igbo buze eziokwu na ndụ alụ kwụsị na Igbo ọnwụ ike arụrụ a na-akwụsị na Igbo. Governor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State,
Here is Apollo Gafa Magano, the father of Anambra State today, in terms of government. And the work of government is to protect life and properties. Here is Wena Abogabona. Ega Haba Church. Ina if one nine working aba. Can I am millionaire? Ina if my comment on Abuzi Ezeaku. Can I am millionaire? Ina if all the members of men on Abuzi Ezeaku worldwide. Can I am millionaire? Again about the cost. But a contractor. He went to Legonia, Yaluziela Yozosi from Mpo Junction, Gawu Moji. Be agitated to main road, Bua into 2. Without eating anything caution. Mokego dia caution tape on it. Munyan na yukwa, Bawa strong member no mena na Abuzi Ezeaku. Na dia why we put an abani, one name ya kaje gote mosquito coil. We kurona koko. Moto young shall grow. Na ma hono nu na de eba. We ma de pothole. Je ma goro mad na ba na olo ha na kwenu. Gbo ha na. Alo. Ndo mena nu ya yekwe. Umo mena nu ya yekwe. Say no. Una gekwe. Ayasi na ya ma nkuya. Ni IG bawa soludo IG si no man gba cheche no man wetego ka alu uzo bia kwakwura ebe ha na alu uzo. So ni o ga emela ibu na Anambra State government under the leadership of Soludo they provide like contractor jolu under must. How they provide like the contractor jolu under the law. Failing to do so, I gave Bulozu mad na ba je do na government house na oka. Fire here. We appreciate the governor by his sign ego ke we doziela ayozo. Then o mehalo we sign ego si meziela ayozo. Na onye nyezile ego common caution tape nkete. Otutu ageta na the video evidence ka on play here. Otutu ambiala aba. Ka have jizi hilltops video tema platinum and everything. We put those caution. We do we from eba agbagowe to a campo. Si eba do we gabato. O nwere onye obugodo onye police obo no dey hard. Obugodo onye police. If any he ga ebido megin slow down. Mana driver na galo we hoping no express corner. Obruze tata bu 9th of August, 10th of August. Kono ye bute caution. After go buru made to, not only no buru onye otu ayi, after ke buru ndo otu ayi ajewe much one, asi no me 10 minutes obuko onye ozo. Not only that, mwa nolo anom no wele onye isi ndi nna ogbefi akunne. We kpọ mu yesterday. Gwa m na mkpa akpalo. Na nwanne anyị nwaanyị na-achịkọta ụmụaka omena na Abuzi Ezeaku na ndụ every Sunday. Ọ ka na-echewa ya ka ọ fụrụ nwa 17 years. Every Sunday ọ maga ụzọ bịa na-achịkọta ụmụaka na-akụzili ife. Tata ụmụaka afụrụ that our sister. Nwunye m na-ebesa akwa. Nwunye m si ọ pụta na this our sister man kụzie ka maka nwa ma bụ every Sunday bịa kurie. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Onye gburu nwanne ya bụrụ odogwu. A whole satisfied engineer enye contract ịlụ ụzọ. Igbu wee etiti main road without putting caution. A na-eme eme n'ụwa niile. Ndị omena nọ na ya ekwe. Ụna ga-ekwe. Ụna ga-ekwe. Now, yesterday m si Owerri rush ya na-abịa n'abalị ebe 10. The same spot gburu m nna ya ka m nwa nwekwara accident the same place with my Highland and Cable. Ka m dodge ahụ ahụ ka m nwa anyị afụkwuru ya anyị bịa afụ ya n'ike ka anyị dodge ya with onye shuttle bus gbim. Ọ bụ na ọtịpa banye na nwe ka ọ bụ na nnọkwa n'ụlọ ọgwụ. Ọ na-anụ ihe m na-ekwu. Contractor bịara igbusisi ụmụnna ya ebe a. Mmadụ ịtọ ka o gburu the same day. Bịakwa igbu nwa Mathias Ezeaku.
The same with Obosi. Oh, tipo that dakwaleba yesterday. Kaibia chaleba. Kaibia chaleba na anakwanye tipa dakwaje. So ya na Anambra State government na yo His Excellency Charles Chukwuma Soludo. Biko, anybody bearing maybe this your government, we must fight against that person. You know, want to fight against that person. But Obo need a deaf ear to us. Need a high end. Man, I even don't know abuse yes of Nando gave Bros want to carry na mamia be na government house no. And then my boy men and abuse yes of on Tuesday. I get mail for candle night na that spot. Ebaho. Hano me. Onye obuna putawa on Tuesday morning 9 a.m. Man woke my wine. Enough is enough. I na edozi I na ebula yumu na ya na edozi. I for na iju no ogu n'obodo dị very expensive. I even though men na abuze ezo gwa agbaka akọ no to no ogu. Ụmụ nwanyị niile na-amụ nwa n'ụlọ ọgwụ free of charge. Nwa onye na go tenko. Mi jo operation wee mụ.